Nwata nwaanyị anụ unu na-afụ ebe a, o werugokwa anụ mma wee bere amụ oyi ya nwoke. Unu fụ dịka mma o ji wee bere nya bụ amụ oyi ya nwoke. Amakwa m how many months o soro mma anụnwa. Unu fụ mma anụnwa o bidoro n'ọnụ wee pigide ọnụ wee ruo n'isi. Ya bụ mma bụ ife anụnwa ndị uwe ojii ji ife wee kpuchinata. Bịakwanụ ka unu nụrụ ife kpatara o ji wee welu mma wee bere ntanta oyi ya nwoke wee sụkasịkwa oyi ya nwoke nya bụ mma n'ahụ. Ebe fa na-abụ jere ịlụ ọsụ. Ebe fa jelu n'ụlọ oriri na ọṅụṅụ ka fa gba iche na mmadụ bụ ewu. Wee na-akọwa na efulefu nwata nwaanyị unu na-afụ ebe a n'ọdị 25 years na ife anụnwa na-eme na Kano steeti, na nwata nwaanyị a nwere oyi nwoke nke bụ na ya bụ oyi ya nwoke na fa na-abụ na ayị, mana oyi ya nwoke chọrọ ije nụ nwaanyị ọzọ n'azụ nke nwaanyị a. Oyi ya nwoke agwaghị nke nwaanyị a na ofugo onye ọzọ ya anụ na ọ chọrọ ịnụ nwaanyị. Ama m ka nke nwaanyị a si wee nụchata na oyi ya nwoke chọrọ ịnụ nwaanyị. Na anụkwọnụ nke nwoke chọrọ fugoro onye ọya anụ, ọ ya ejezielarịba nke ahụ. Ọ chọkwa ka nke ochie ọ na-ala ka ọ bịa tieri ya mkpu ọchụ. Okwu ntu a ka nwoke si wee ghọọ Bobrisky otu mbọchị. Wee na-akọwa na ife anụnwa melụ on Monday bụkwanụ July 27, 2026 na nke nwaanyị anụnwa. Amazịkwa m na onye agwala oyi ya nwoke. Unu mana ụmụ nwaanyị a na-aghọka onye ma nke o ji ghọrị nke nwoke na ike ọ na-atị anya bịazie ka fafụnụ n'ọla ikere ya na otego na-eme isi ya, ka ọ na-abụ no nke nwoke etinye bịa ka fa lụọ ọchụ. Nwanne ọ na-amalụkwa na ife ekwuru bụ na fa na-abụ jelu n'ụlọ oriri na ọṅụṅụ ka nke nwaanyị je tieru nke nwoke mkpu ọchụ, na nke nwoke ama adịrị na nke nwaanyị soro mma n'obu obejiri wee bịa n'ọkwa ya ka fa banyeziri n'ime lum ụlọ oriri na ọṅụṅụ ebe fa na-abụ ya anọ wee bụọrịa wee jọrịa ka o tizielu nke nwoke mkpu ọchụ. N'ọgwa ebe a ka anọzio nke nwoke wee yititi akwa ya wee na-atụzi ya nne nke nwa jikwame nke nwa emeghị bivi mara ife na-eme. Nke nwaanyị onu na-afụ ebe wee chọpụta obejiri ya ebe ọ fanyere ya wee were ya na amụ oyi ya nwoke ịzam. Ati amụ wee hụsara n'ala. N'ọkwa ma mkpụrụ amụo ma nke ogologo ya o fancha niile ka nke nwaanyị abeje wee yisa n'ala wee welụkwa nya bụ mma sụkasịcha oyi ya nwoke n'ahụ. Nke nwaanyị a chọkwara igbu ọchụ na ka o ti dụrụ kịta na nke nwoke abụrụgokwa anụ Bobrisky nke abụọ. Na nke nwaanyị emegokwa anụ ya Bobrisky o wee yita amụ nwoke mmadụ n'ala. Ezinụlọ nwoke mmadụ ka nwaanyị onu na-afụ ebe abeje wee debe n'ala. Nke bụzi na nwoke nọ na-etio na ya nwa tibia zọọ ya o chi ya o. Ndị nwe ụlọ oriri na ọṅụṅụ ma manija ewepụ agbata na rum ebe ahụ na ọbara ejugo ebe niile. N'ọkwa ntu a ka eti wee buru nya bụ nke nwoke wee gbajebe n'ụlọ ọgwụ ka eje nye ya ọgwụgwọ nsọ ma na nya bụ amụ ebeje na ya akwachi ya azụ ka amụ anwụgwọ ebe ife eruo n'ụlọ ọgwụ. Nwanne ụlọ amalụkwa wee kpọọ ndị uwe ojii mbụ ndị ụlọ oriri na ọṅụṅụ. N'ọkwa ntu a ka aka na-abụti wee ghọọ nke nwaanyị onu na-afụ ebe otu aka. Na ka o si gbatakwuru kịta na ọ nọzikwa na ogige ndị uwe ojii na-eche ife anyị eji wee kwụ ya ụgwọ njọ ya. Biko kedu na ife anyị akpọ nke a famili mmadụ ka nwaanyị abeja yịta n'ala nọrụkwa na ya wee chọkwa igbu ọchụ. Afọ ọjọkwara ya njọ. Ọ na-abụ na maka nke nwoke anụghị ka iji wee bere amụ ya yịta n'ala. Biko o nwere ebe a sịrị na iwu megide na oyi nwoke na oyi nwaanyị na oyi ndị na maleji. Ka mgbeti nke nwoke gbadoro ọ gwara onoya anụ ivi na ọgwagodo onoya anụ emechazie ọnụghọ nna ijebe n'ụlọ onwe nke nwoke ejebela onwe onye ka eji wee sị na ife eritere n'oyi na n'oyi mgbe a gị na nke nwoke na ayị ọ na-analụ ị na-anarị ya echi niile achọzighị onye ọbụla gbasaa. Mana nke ike nke nwoke a na-alarị ị na-enye ya firi mgbe ha na aha agba ụgwọ ọchụ agba na aha agba ụgwọ ọtụ agba na echi na o nwere ike ibighapụ ijezi ebe ka ị gbara ego ike a na-ala ya n'aka n'aja na-eche na ya anụ. Iwee nwee obi wee belu nwoke mmadụ ezinụlọ ya wee gheta n'ala. Ọgbụgbọ m ogbu nke nwoke erukwa ụlọ ikpe mma agwagwafa na ife anyị eji nye m justice bụ na aya ebepụtakwa gha ọchụ na ifuru ọchụ ha na aya akpụ ya isi akpụrụ alụbat. Aya ebelu gha ọchụ ma ile ọhụụ o ma mbe isi agba mmiri o nya okirikiri ọchụ ahụ niile aya eji mma machapụ nya agụ na nke nwoke ahụ bụrụkwa disentin. Afọ ọjọgwọ na ụfọdụ ụmụ nwaanyị njọ. Biko onwe ezidi na-efe ijuho nke nwoke ka erizi mkpata na ịchọghị ịnụ m ka ị marụgodo ife ọya agwa na ndebefe agwara ya anya anụ na onye ebe dị etu a ka ife dị etu a ka ọ na-agwa ya adịghị mma. Ọ kọwalụ ọ bụrụ na onwe ebe ị na-eme misteki
idozie ụzọ ka ị ma na onye nke nwanne o jere ịnụ na ya na ya na-agba oburugo ụzọ wee yiba bifo ọgụ wee bata. Ịma na ụmụ nwoke ahụ eri ofu ofe na-enwere ike mbọchị ọ bịara ịgbado onye ekwegwa na onwego ndị ọzọ ya na ya na-aya ọtụrụ na ọtọ chọrọ nọ n'ihu ọrụ ihe ama na-enwere ndị ọzọ buru ụzọ wee nọrọ na ya bụ ọrụ na ahịa ụfọdụ ụmụ nwaanyị na-enwe obi esi ozido nnọọ ka ezi ya ngwa anya setụrụzie ma onye kwụwa ugbo onye dị etu a ma onye na omejọrọ na kedu ife imerie iwere obi umeala kwuo ịmana ya bụ mara ejikịta ọ bụrụ na ọ n'ogu a ịmana ya na ọwa ihe ebe ahụ were aka tigbuo ihe ejelu ka Chineke nyewu nke bụ dị ụkọ na ịmahụ na every disappointment bụ blessing na-enwere ike nke ahụ na-amakwu isi ka ọ nụrụ ọ bụ na Chineke achọghị ka ị nọrọ ebe ahụ ị na-afọ otu onwe ịrụzie ebe ahụ ihe ebi 1 year ihe ebi 2 years everyday na-ebe anya m unu ewere ọkpọ na-akụwata onwe unu isi n'ọnụ kịta anụnwa ibe ji amụ onyenwa bụ the best thing kịta ihe eje nga ịpụtazie na nga gaa ntikoikoi ajị ọhụụ na ajị isi ga-achabazie white eburuzie onye ya anụzi nne nke itele onwe wile ka nwoke ọzọ ya ekwe wee ruru nzo onye ọbụla lụrụ ntị egwu ya ada atụ ya ịpụ belekwa ya ntanta ya ọ pụ mejọ ma ọ gwaghị okwu jọrọ njọ ọlahụwolu iwere mma machara ya ntanta ya ghịta n'ala. Ụfọdụ ụmụ nwaanyị nwere obi obiko na wetuo n'obi ka ị ghara imetakwa nke aka na-abụ ya eji wee goghe otu aka nke nwoke akịta anụnwa ọ bụrụ na amụ ya na ọmụgwọ ebife eru n'ọgwụ ka o nwere ife anya emetụ ya ọ bụzi na onwezi ife emetara ya ọnụzie nwaanyị nwa onye ka ọ nụtaziri nwaanyị ụmụnne ya Chineke mekwalụ m ebere nya ọ nọrụzie ọ na-enene nwaanyị onye na-alagbu ọchụ ịnọrụzie na-ene n'ọchụ ihe aladiala iwerezie aka na-aghụ werezie ile wee na-atazi efere ị na-aghụzi aghụ ahịa afụzi amụ a ya eji wee la nnukwute nsogbu udukwa na katanga andị nke nwaanyị alụ unu ikpe kịta aya ekpe ya ikpe atemte na ọ chọrọ igbu mmadụ na ọ chọrọ igbu ọchụ na ọ bụrụ ọdụ sọsọ na obeji amụ na o werekwa anya bụ mma na-asụ nke nwoke n'ahụ